Ifeanyi Chukwu abịa ma na ọtọrọ ya onye na-eme ọfụma ọgaba anya. Anwa David ugwu anyị. Anwa Magadan na-egba. Anwa Veronica ugwu anyị na ọtọrọ ya. Ifeanyi ugwu anyị onye na-eme ọfụma. Abụrụ gị na ọmụ ọba. Ịbụ nwa ọbụ udule Kenya ọba nka ma na ọba erighị nwa aja. Ifeanyi ihe dị na-ekwe ọsọ na-eme n'ihu anyị. A sị na egwu ọkụ na Jerusalem ga-eme na Kapanọm. Ọkụ okwu ikwuru na nwarazụkwu Elugo Mee 29, 2015 gara eme na Nsụka. N'ihi enweghị ọban development na Nsụka, anyị ga na-ekiri anya. Ịmara agha abụmụ izu na Nsụka, ọ ga na-agba okpurogwe Nsụka ahụ aga. Ifeanyi ugwu anyị Nsụka asị m keleme gị onye na-eme ọfụma ọ ga-aba aga anya. Onye oyibo m onye mere merigorigo. Ifeanyi ugwu anyị onye mere merigorigo. Nsụka asa dose m gwa maka na-azụ Chukwu abịa mma saa were Ifeanyi kwụọ anyị ụgwọ. Ifeanyi na-ewere gị kwa Nsụka ụgwọ hụchem anya anya mi ọkụ ibido Enugu road lụara Nsụka ikiri ụra ịgba na Ikenga echara road ikwu m Ifeanyi ugwu anyị na-eme from Odenigbo dị Ikenga achọghị n'azụ mba ọ bụ ịgba ma ọba road mmanụ na Ifeanyi ugwu anyị nọ n'ọrụ ọmụkwudo ọba road imirikali etiti ezimo kọbudenu Ifeanyi ugwu anyị na Chukwu agọzigo m anyị. Nsụka asa dụrụ sịrị m Ifeanyi ashwa maka na ashwa asịrị akwa na gburugburu bụ ashwa na Enugu steeti cha ya ka were gburugburu sekuriti ga-adịba anyị ga-abụkwa ndị a na-ekiri Ifeanyi ugwu anyị na ọdịrọ ya unu sịrị m ashwa